Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si n'obodo Mba Ukwu nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili North n'ime steeti Anambra wee pụta. Ma mmemme a ị na-ahụkwa n'ebe a bụ otu mmemme nke emere na ya bụ obodo, ebe igwe obodo ahụ bụ His Royal Majesty Peter Anugwu chiri ọtụtụ ndị mmadụ ndị ya bụ obodo echichi. Ma unu amaralanụ na dịka o si wee dị n'ala Igbo na ihe eji echi mmadụ echichi bụ ihe onye ahụ mepụtara, mmadụ ole onye ahụ nyerela aka makwa na ihe ole onye ahụ merela nke na-enyere ndị obodo aka. Hewe na-akọwa na mgbe ya bụ mmemme ebido chiwe ndị mmadụ echichi, na o rụziri oge nke onye a ị na-ahụ ebe a ya na ya bụ igwe nọ. Igwe asị ya kedu onye bụ, kedu aha gị, o wee bido dị kọwawa onwe ya. Igwe si ya kedu ihe i merela ndị obodo na mbụ, maka na igwe amaghị onye ọ bụ. O wee sị na o gbugokwa ehi na omego nke mee nke ọzọ. Igwe si ya na ịbụ onye ara. Ọchị wee taa ebe niile, mana ọ dị ka emechara wee chikwa ya bụ echichi. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma ahụ ka o si wee gaa n'obodo Mba Ukwu nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili North na steeti Anambra. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya na otu ozi olu edekọrọ edekọ bụ onye kọwara ihe mere ebe ahụ. Ka m pụtakwanụ. Ndị ichie nọ n'obodo ka m kwere okwu efu mgbe a ka ha bido kpọrọ mmadụ ihe ma afụtagodi onye agakwa bụ ebe igwe ekwukwara m ehi ụnyaahụ ka e were kwado ihe a na-eme na ndị ichie ndị obodo.
On Ala Igbo glory. All God is ready to improve over that. He is Jewish. Sorry, All it will go away. This video and tagged or this April Creek, by Facebook, yeah, and tagged or people were the supplies even to what about concerning the Charlie Baka where yota. So and even the two there because some of us who they preach for better society and they believe in our growth of our society and sometimes when we have any I believe it makes sense. So the purpose of this video yesterday, Igwe mba ukwu Igwe Anugwu chiri ndị mmadụ ejichi yesterday. So onye nke a na ndị ga-edene the video inene enye fụ na o sekwu na-eche ka Igwe kpu ine okpu Igwe jụwagodi onye ọbụ ka ihe o meka ya o ji aza nwa ka ibe na mba ugwu ọ sị na ya gburu efi ụbọchị nwa gbukwa efi n'ife ahụ a na-akwado Igwe na-eche anya sị ya na onye ala ka ọ so ndị cabinet na-amụ mana ọ dị ka emechachigwere chienye Igwe amagha chijie enye echichi na echikwa enye I don't know. So the purpose of the thing bụ sometimes amagha m ihe na-eme ndị be anyị ịghọta unu n'anya ndị nna nna anyị a whole lot of things ha dowechara anyị ịghọta eji edozi obodo ịghọta o ji awụ because some of us na-awụ enwere ike onye foto aka ọ na-ịtọ kọwarịa uti atụ nothing chizọ na mgbe ochie before ị na-ịtọ ihe amụ ihe ime nwụrụ mana na onye ọra na-anaghị ịtọ final nwee echichi kwuzi o ji ahụ onye mee ihe ọgbụ ya emenwu ha onye vukarịa etu inye ugo nye awọdụ because n'onu oyibo bụ awọdụ n'onu Igbo ahụrụ echichi ndị be anyị kwuvurukwuo ịghọrọ ava ji achụ ego this is self-centered this is mind of iwere nke arịa eme ego ndị Igbo werekwuo onye baa na the same ofu ibe eji edevelop obodo so o so n'ihe ndị tụwata ebe a because na be anyị dị iche iche especially na be anyị nke a na some ụmụafa eji edowe develop obodo ndị be anyị ama ịchagwa aka dị a ịghọta so na ọwa mana unu na-eme ọwa n'obodo niile ka unu ya eme eje ọ ife aka ji ama ezigbo igwe ọ bụghị ụmụ ọtọ igwe a ọ dịsị ụmụ igwe vute ovula anọkọta akpọkọta ndị mmadụ pụkọ ife okpu vuru etoto akụbevu ibe anaghị ejegharị amanye enu ka ọsa na echirife echichi ịghọta unfortunate ha mee na ebe na nke Igwe mba ukwu Igwe Anugwu eze amosu nwan ọsịba na ụdị ibe ada sịba na onye ahụ onye ala so sometimes echi dị mma sometimes ọwụghị ihe niile ka a na-achọta n'akwụ ọwụghị ihe niile na iwere nke iri eme ego ụmụ ihe ahụ institution ndị Igbo dowere eji edevelopụ be anyị n'onu oyibo ụlọ award order of the Niger name them ụdị nke ndị Naijiria na-echi ndị nke Igbo abụrụ ụmụ echichi ya dị iche iche mana ndị be anyị amaghị ihe na-eme anyị echichi ya na-aga unu aha adịkwana edi ime ife eji akwụta unu wọdụ iche unu echichi ife niile ahụcha 419 because the thing na-ewe m iwe personal especially na be anyị mmadụ fụta otu afọ eji edozi obodo ọ na-azị ya sometimes na-agba wonder some of afọ ahụ na-azacha na be anyị unu anaghị ahụ ndị na-azị ya n'obodo ọzọ before ị zawa afọ nwagoro the word of afọ ị na-aza afada ịchọ ịza afọ ọ bụrụ ome mgbe o ji zawa ma mgbe ejikwe ịzawa name them ma ihe ọ gbara onye ọgbọ ibie onye chike nna ọnọrụbie zaa na ụdị afa ndị a ọ bụrụ ọnụ bi na were afa eji edozi obodo mmadụ nọpụta ọsị na ya bụ ebube ọ bụ mmadụ nọpụta ọsị na ya bụ ọnwa
mmadụ nọgụta ọsị na ya bụ ọsụọfịa, mmadụ nọgụta ọsị na ya bụ ọganiru obodo. Sometimes uche unu ya adị ya ọ bụrụ because unu zagide ahụ azara ya bịa na ụdị mmadụ dịka igwe ndị mbugwu bifo okpu ihe okpu disgrace jugwede bifo ya na-azụ ebube mara ihe ịgwụ ọtụ maka ihe ebube obodo. Anụ ụva ahụ ndị m fụchara a na-etuchi ya amaghị m na ọmụnye kafa ṅụrụ, amaghị m na MC na-ada ego ka ọ dafa dị serious. Ụmụafọ edochere ji edozi obodo, o ji ọnwa ndị onye Chineke gbara krismas obodo achafu. A na-aba ekwu okwu ma civic center ya alụ nwe onye wepụta ọgwụ 300 million 400 million dobe edifit dị a etu onye ebube ọgwụ ovu nwe onye mana mba ahụ mgbe ọkọrị ọjị unu na-echi echichi eze na-agụ mee n'ife eze mba mana ọnwụ unu akọgodo na ekọlọbata ndị ọwa eje na nke igwe mba ukwu ọgwarefa na ụdị ibe ada chere igwe niile igwe ya bụ akpọkọnata ndị mmadụ iweta ha $2,000 ekpu ihe okpo alụ ọrụ ga akụpe ya bụ ekpo onwe ndị ya bụ ihu akụpebe ọ na-agbado akụpe anyịrị alụ agbado unu na-echi echichi ihe niile edobere eji edozi ya n'Igbo unu ewee chekwa blen 419 anụ gasachicha anya nke ịtọzi onye ọ na-akụzi ịtọ ma mma mmadụ ofu ihe echichi kwuzi obodo ji achafu ndị Igbo eweregwo blen 419 ọfụta igolu ha eshikpu onye taa anụ ke anụ igote akparas na abọ dọba ekesachi anya echichi agụba gị. Unu amaghị ibe eji echi echichi n'obodo, unu amaghị the merit ndị na-ewe iwu ụmụ mpịampị igwe ụmụ ọtọọpụ igwe a na-echigharị unu ịmụ ibe ahụ na-echi kpọọ onye echichi bikos na echichi onye na-echi echi ichigoro echichi ichi onye nọgọta ichiri echichi gịrị ichiri bịa ebe nọ m nwara eze mmiri si na ị na-echi echichi ọ ndụ na-echiri bikos adani get people on na kpọrọ onwe ha bikos echichi ọ na ichiri have to enidgoduru m nne ya na ma ahụ ibe ahụ ichiri kwugwo di ya na ya kọmuniti ọ bụghị ije chiri ndị klọb na echichi ibe mana ibe agbata na egwu na-esoro egwu ana People's Club kwa ụma na mmadụ merie tudo onwe onye abịa vụrụ klọb ọhụrụ je mechaa ife klọb ganicha ego enu gasachicha ịbata obodo gị chọọ ka etu ihe ugo ụmụ institushọn a ibe edowere eji edevelopụ obodo ọ nọkọta asị na echi onye nwe ọda of the Niger emefe alụ ife ahụ ife onye ahụ mere obodo the contribution towards societal growth and nke echichi a ife ndị Igbo dobe over the years eji edozi ya n'Igbo mana mba echi ya na-agụ mmadụ ọ dị stingy ahụ ewu menwe ife o ji awara ntị echichi ahụ ọ na-achọ ichi. Ụmụnne m ndị ọbụba anyị biko ama na onwe ka anyị si nọrọgodo for now mana by God grace ọ bụrụ na achịkọ ihe gbasara our institution our traditional institution o nwere afa mmadụ anyị idekwu ije di ya unu na-echi echichi wuri ama m ife uru na-azụ onwe unu mana efu na echichi niile a na-echi na be anyị bụ echi bịa para onye nye ya emusi otu onye afa mana ọ ka nsa ndụkwa because of na mụnwa personal ya alụ ya azụ ọrụ anywhere m batara isi na ichiri nke nwa tinye ọfa ọgbụba ya na ya ịnọrọ one side a na-etughị afa anọ one side na-enye ya emusi egosi na ajụghị ife imere wee zaa afa ahụ. O nwere echi mmadụ enidekwu ije di ya o nwere echichi edowere obodo ji ya achafu civil center anyị dị jee were defeat dobe di ya etu oge ebube ọ bụ ịzavu onye maka ihe ebube obodo ma na pụtara sị ya bụ ebube ọ bụ onye na-egere akụkọ ụwa m ịmara nletu anyị si eme ya nwere ego ịzara ebube ọ bụ nyere ebumnuche gị osimiri ndebe otu ọmbe isi nwefụta wee ka a hụ ihe na-ekwu ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị Biko kwenu. onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebere anyị sonye ekelekwa m gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.